Ngangi wedo show ihe niile anyị na-eme nwanne ọ maka gị nwa ego bekee anọ gosi gị ihe niile anyị na-eme ba miso n'ime ya ị ka na-amụ are you sitting down ma bilie n'oche gị maka gịnị ngangi Igbo abatago ebe na-enye gị obi aṅụrị na-enye gị ihe niile chọrọ mana biko o nwee ofe ihe ga-emere anyị just were n'ọnwayọ n'ofe ebe emena fonu gị aka emena redio gị aka ihe ọbụla iji na-ege ngangi Igbo radio show emela ya ka just nye anyị nwantịntị oge anyị na-echi azụ Ngangi Igbo si gị na ịbata na Ngangi Igbo na ịmago n'ihe niile na-akpa gị agwụ abịago na njedebe m na-ehi ụra gị ka m na-eche m kulie n'ụra gị ka m na-eche ihe niile m nọ na-eche wụ ka m ga-esi mee ka gịnị ka obi wee dị gị ụtọ ndo nwa bịara ige Ngangi Igbo nnọọ nwoke bịara ige Ngangi Igbo nnọọ lọlọ bịara ige Ngangi Igbo nnọọ o nwekwana ihe ọzọ anyị na-alụ na Hot 93.3 FM na-awụọ ibinye gị obi ụtọ si gị dododo ka o si adịle gị maka na 5 and 6 a mụ na gị bugo redio onwe ihe na-abata n'etiti anyị onwe ihe ga-abata n'etiti anyị ngwa sị ya Holy Ghost buru ya tupu etufu just tụfuo ya nnọọ ịma ka anyị si alụnụ ọwụ na ego bekee abata ịmago n'ihe niile na-akpa gị abịago na ọgwụgwụ maka gịnị mma abịa tinye ụtọ tinye nnu tinye magi tinye ihe niile ga-enye gị obi ụtọ na Hot 93.3 FM nwee ihe ọzọ na-awụ ime gị ka obi na-adị gị ụtọ ịmagonu ka anyị si alụ ọrụ naanị m na-adịkwa abịa o mbịa otu a ka m si wee bịakwa anyị na-adị abụọ manya adịghị abụọ ịmagonu ụlọ agaghị ezu ịghọta that kind thing cupcake ụmụasa ịnụgonu ya ọkwa maka anyị si alụ nwoke bụ gịnị ọ ihe a ka iji awọli onwe gị ihe a ka iji awọli ụmụ agbọghọ nọ outside ya ịpụta isi na-ekpere Chukwu zara ụmụasa ịfụgo ya prayer point ụmụ pino chee na m anọgo n'oche m na-etunye gị apụtasị hello fruit salad ụmụasa is that right? Daddy G.O. ụmụ nwa Say what? ụmụasa Hey. ọkwa mkpọ gị ngwago wiyo n'obodo Ngangi Igbo ebe na ụnụ anagbukwa n'onwe na mkpọ gị ngwago nwanna ya batago ka anyị mee ka anyị si ebịa based on ife anyị mụ eme na ọkwa mkpọ gị ngwago ife amụrụ amụ ka ife agụrụ agụ ma ọkwa mkpọ gị ngwago nke a bụ folocom ọbụla chọọ nke a bụ ote mkpọ gị ngwago based on ka o si sọchukwu mkpọkwa gị ngwago ebe ahụ ị na ọbịa m n'ọnụ nkwube mana ọnwa dị nke tata ga-apụkwa iche based on mkpọfe ife niile ife ụtọ na anwụ ngwa si like every Tuesday, Thursday na Saturday nne nnọọ maka na anyị abịago ọzọ maka oge anyị enwe ihe mere anyị si gị biko nye anyị obere oge ka anyị wee mee ọ maka ngekwa ịma ị na-esi nri ma itinye ebo nnu ọma ndị ụtọ ma itinyekwa n'ose ka ngwa nke wụ eziokwu ma itinye crayfish ọma dị ezigbo ụtọ ma ihe niile anyị na-eme ewu ka obi wee dị gị mma mana anyị abịago ka anyị na-adị abịa ngwa let's go dị ya ka ihe nọ na ime ọkụ na-ekpo kitikiti na-asụ pụtọpụtọ ego iji eje mba ego iji anya isi ego iji eme ngada asị gị bịa nso ka ngwa gị nke na-eme mana ka anyị maligo mba ochie m ajụgodo fes ahụnụbe m ebe nwoke na-adị apụta ọnwụ n'ụlọ ya na-ewu ọkụ ma ọ n'ọkụ nọ na around that place o buru akpa sị na ọ na-eje njem makwa ma ọ na-adị eme o mana akụkọ anyị chọrọ ịkọgodo nke mbụ nke izizi ma m ji tụọ ile a ma ọkwụkwa n'ihe a ka m si wee kwue ya anyị ma na abata n'ime Lagos anyị nọ n'ime ya ụzọ dị ezigbo nnọọ mma ịghọta ịnọgodo na trafik chaa isi awọ ịghọta ma ka ije si wee dị mana bubu na love m sweetheart m apụtago si na ọ na-enyekwa no there are some ways ihe ọ ga na-emekwa ka ụzọ wee na-adị mma ị nwee ike ije from ofe ebe ruo ebe ọzọ ị nwee ike ije ya na-enye ha onwe gị nsogbu mana biko Nkechi butere mmiri ka m nwụgodo mmiri ka m nwee ike wee kwupụta ihe a mana ọ dị m ka mmenkwuche ya maka na ọ bụ m ngwa gị nwa werezie kwuwezie maka ya n'ụwa Chineke mkpọ gị mba ejiri otu ahụ na-eme ya onye uwe Chineke mkpọ gị kwue ya ọfụma
onwe dị na mụ agbụọ kwalụ men ọlụ ọ na-atụzi gị oyi based on ife nnukwa nke ikpeazụ ampa bute ntị gị nso ka mụ adọlie ya ọkwa mkpọ gị mgbago nwanne ụnaisi wee nụ ya based on nwanne ụnyaa ka onye isi ala Okechukwu Buhari enyi ọha ndị Igbo sweetheart nọ wee pụta nwanne ụnyaa wee sị na ihe mere ya kịta bụ na ebinyego aka n'akwụkwọ ka alụzie railway ma rail track nke ga na-ebu tren ga-esi Kano wee jebe Niger Republic ya amaraba ọkwamara dị ka ọgị nke a na-abịa dị na Niger Republic ka alụọ railway track ga-agbadabazide awe na ndị mmadụ wee na-asị ka ife na-emezi ka federal gọọmenti ga-esi wee na-akụ ụdị reasoning na-alụsigo railway na steeti niile enwe na Nigeria na-enwe rail track na-esi ihe dịka Lagos wee naba East naba Anambra steeti Ebonyi ma Enugu ma Abia ka ezi ka esi wee buluzi railway pụbazie Nigeria pụọ ma mgbe ọbụla nọ na-agbagharị na-eme mkpọtụ na-etu na-akọ ka o si adị onye isi kwa enyi ọha ndị Igbo ọkwụnwa chiri ya kpọọ m afa ngwa gị mgbe nchiri ya na 2016 ghọtago wee pụta wee sị onye ọbụla geenụ ntị n'unu na-agba oke speed n'ụzọ anụwa railway a na-achọ ịlụ kịta railway track a na-achọ ịlụ ga-esi Kano steeti wee jebe Niger Republic na ihe anụwa bụ ịkwalite Free Continental Trade Agreement amakwa m na mma asụ nwa oyibo mgbe m fụrụ ya n'akwụkwọ nọ na-asị mụ na oyibo anyị agbakọ nkwa ọ sị na ịkwalite adịmma anyị na ndị obodo Niger Republic na obodo ndị ọzọ mana ụfọdụ ajụgokwa ọkwa ihe mmụọ anụkwa kedu ihe gbasara Niger Republic gbasara ekọnọmi Nigeria kedu ihe ọ ya ebunitenwu na ekọnọmi anyị why not ịlụ ya isi ebe a jebe ebe a within the state ebe ya enwe improvement na ekọnọmi mana o nwekwa ka nsi wee nụọ ịmana o nwebu mgbe anyị gwa gị na Nigeria na-akwado ibubatabazi mmanụ si Niger Republic crude oil products si Niger Republic na taba Nigeria so anyị ka ọzọ nnukwu bụ na ihe federal gọọmenti ji wee sell the plan na-abịse na alụsịa dị railway track na based on na Niger Republic nwee refinery na-alụ ọlụ ọkwa mkpọ gị ngwa gị nke ikpeazụ na a ga-esi n'ụzọ a wee na-ebunatazi mmanụ petrol na-ebunata ya na Nigeria ọkwa mkpọ gị ngwa gị nwanne anyị gbakọzie wepụ ịnụzie ihe ndị a gwara anyị nke ikpeazụ ọkwa nke aka nnụnụ asa okogi final n'ebe ekwanụ mana onwe dị ka ntinyezi alụ na ka ọ ga-esi ekom ebe mma na Nigeria anyị awụgodu national televu ntinyezi alụ na South East na national televu onye ọbụla pụta ọ na-ekirigodo nke so ya ka sizie na nke a wee bazie na ihe na-eme na East ebe onwe ihe nchọgodo ka m jigodo ka ajụjụ ka m na ugbu a ma right ma ihe m na-alụ mmadụ apụta maa m ụra for no reason kwa o makwanụ reason na-enweghị isi na m si ụzọ nke a gafee ebe a n'ụzọ nke ọzọ ụzọ mere nke ụzọ emeghe nke a in fact ndị bekee na-adị asị na power intoxicate ijiri power nwere ike onwe ike ihe na-eji ụta mebi ndị sarin na-eso gị ndị polisi na-eso gị n'azụ fila na-ewu all in all ọhịa eme na South East ndị nọkwa ka mụa ofu na ndị nọkwa ka mụa ama onye ụra ya ọ na-afụ stars maka gịnịrị ngwa ka nụzi n'ihe merenụ na-asa nke ikpeazụ na mmadụ karịrị mmadụ tata abụkwa na ị ga-akarị echi niile ọkwa mkpọ gị ngwago maka ife a na-eme bụ echi ihe nwoke nyere nwoke ibie bụ nga jidelu ma ọkwa mkpọ gị ngwago onye ititọrọ tata based on na ịkakwu ya nwekwa ike echi niile nyanwa anọdụ n'oche highness ọ betọrọ ya gị nke ikpeazụ mkpọ gị ngwago agwa gị onye atụte ka ndị ọsụ nọdụ gị nso na-agwa gị ya based on that ka nlebagodi n'Imo steeti ebe nnu kepu ebe nnu one or two things ghọtago wee bụrụ na nwanne aka na-achị Imo steeti based on Uchechukwu Ụzọdịmma nwanne gọvanọ Hope Ụzọdịmma nọkọtazi wee jidezie onye jọnalist Nwadike wee betọrọ bịa tibie ife azin na ọkụrụ ya ihe tinka ka ụkan the guy man na-azọzi ndụ ya azọ based on na ọ ka nọkwa ụlọ ọgwụ na ịmaga na-akwụnyere ya drip na-agba ya injection enu naanị
mana ụdị ife a mere like this mụ abụgodo ezigbo onye obodo nsị mba ka anyị ghara emebe ife ndị ala ka anyị burugodo ụzọ tinye imi na anị malụ ka o si wee dị ka ife mezie eji wee jaba gaiman o mezie gịnị dị gaiman nọ n'ụlọ ọgwụ wee kwuo na ọ nwekwa ihe ọzọ ya mee dị iche na-abụrụ na ya na-aga n'ụzọ ebe nwanne gọvanọ ebe ọ bụ na ọnyanwa ka enye kọntraktị nyanwa bụgodo ụzọ wee kwuo na asị nwanne gọvanọ ọ bụ na ekwesịrị inye kọntraktị ka ọ na-alụ ụzọ n'iwu Naijiria akwadoro ya mana ịmago na mụ wee melọlọ so mma gwa gị na nwanne gọvanọ ekwesịrị ịbụ kọntraktọ na-alụ ụzọ so ọ sị na ya na-agafe ebe ọ na-alụ ụzọ the next thing nwanne gọvanọ tipụta ozugbo si ya maka na ọ bụ jọnalist na ọ kwesịrị itinye alụ n'ebe a na-eme kọnstrọkshọn wee sị men anya kpụta ya nso ozugbo na-eburu dị gaiman bịa nso ozugbo ọ sị na ozugbo ọ na-eru nwanne gọvanọ nso nwanne gọvanọ zuo ya ntị azụ mma ya ụla ọ ya aba mma gị like this so ọ sị ya na-anụ n'ime ntị gị bụ nwee asa manụgogodi ụla ya ka m na-ekwu na m na-echonye ụla anụnwa bụ ụla my father ya abụọ ọkwe mana m na-adị asị na m anaghị eme ihe 2x2 mana ịma m ụdị ụlọ ahụ mba akwa enwe 3x3 m hapụgodo 3x3 baa na 4x4 nna ifụkọnụ ka o si na-adị na nwa na ụfọdụ mgbe na mmadụ na-adị nwayọọ awụkwa na ọ dị ime oke mgbe hapụgodo olube m that level nlugodo that level first ama m melu but nlugodo ebe ahụ so gaiman anụnwa bụkwa jọnalist wee sị na nwanne gọvanọ wee suo ya ụla ịtawai na aka na-ewelite ilu isizi ọga ka ife mmezi ọtụkwasị ya ọzọ ikpuwai na the next na ọsị menụ niile gbakọ dị ndị polisi ndị sekuriti niile ha chịtọrọ ya dị man ozugbo n'one a ka esi wee betọrọ bịa onye ọbụla na-apịa tabụl na-abọzie ka ọ bụ ji ọkụ ọkwa mkpọ gị mgbago so nya ka dị gaiman si wee pụta na wee na-asị na ọnwa ihe ọjọọ ya mee si jụọla ya nwanne gọvanọ na ọ bụrụ na nwere ihe ọjọọ ya mee n'ụwa gbatarịa ọsọ enyemaka no injustice ka nwanne gọvanọ mesoli ya nke a ka nnụkwa wee sị mba based on na nke a wude m personally na mma ebukwa ya bịa na nganga ka m gwakwa men ihe na-eme na East ghọtago na ọkwa mkpọ gị ngwago mgbe mụnwa nụrụ ihe niile a ka m si wee nụkwa ya nke m si na m meji egwu wee mee ihe niile summarize ma ọwụ ndị bekee mmasị kpọọ ihe ọjọọ ihe ọjọọ kpọọ ihe ọjọọ ihe ọjọọ kpọọ ihe ọjọọ ihe ọjọọ akpọla ajọ omume ihe ọma onwekwa ebe m nọ nụ na mmadụ so ụzọ wee gafee ewu ajọ ihe mana o mego na-eme nga igwe redio na 93.3 FM ebe ị na-adị enweta obi aṅụrị imegonu ka anyị si eme ya anyị ga-aga nwụrụ mmiri anyị chi ezi azụ taa nwanne ị na-ehi ụra n'ụlọ si gị get up there what are you sitting down for ngwa gaa n'ahịa ka ị ga-eme ihe nweta n'ego maka eji ego eme ihe niile ọkwa ịma nna ị na-eyikwa ụra o anyị agafekwa gị agafe n'ụzọ mana ama m na ị gaghị ya na-eyi ụra maka gị nwa ka m na-eche ụtụtụ ehihie n'abalị ana ihe ọma ga-abịara gị iwu nke m na-echekwa o maka olutu gị aka nwanne olutugonụ m aka ọkwa ịghọta so ka anyị gaa nwụrụgodo mmiri a mgbe anyị chizi azụ anyị akpazi ihe niile edere anyị ejije n'ebe ọbụla iyo n'obodo ya mkpọ gị ngwago ị na-anụ ka o si ada chema ele sele sebe ije ọsamankwe nga gị gbere n'esho hot 93.3 FM nwanne anyị ka anyị bụkwa wee bata n'efi anyị na gị ga-etinye ọ na-abụrụ efe ọzọ na-abụrụ mkpọ gị ngwa gị na based on na menụ ndị youth na Nigeria ndị ụmụ ikolobịa na ụmụ agbọghọbịa apụtago nọdụ n'igwe ịntanetị onye ọbụla na-ala ugwu na-elewu na-aba mba na-aha ma ka ife na-emezi ka federal gọọmenti ga-esi nọkọta like this anọkọta ebupụta ofu polisi were ya na-ebetọli men mkpọ gị ngwago mgbe na-ajụfa ka ife na-emezi unu kuluo down gbuo ọlụ ma efe bụ ọlụ na ka ihe federal gọọmenti mezi na-agbụ n'ala nke ikpeazụ nna men wee sị m nwanne na-efu kriptokọrensi anụ federal gọọmenti si na ban go na Nigeria based on transaction na bank ọbụla ekwezina ka ndị na-etrade kriptokọrensi nwe akaụntụ na their bank na onye nwe akaụntụ pịachie ndị anụnwa na-eme kriptokọrensi wee sị mba na ka federal gọọmenti ga-esi kwụzi like this na ọmụkwa na ọtụtụ ndị mmadụ si through that means wee tinyezie alụ dizie employed pụtazie na unemployment cheki ya na mkpọ gị ngwago
a wee sị ka anyị bụrụgodi bata na-eyife ka anyị na gị kpaa dị mata ifili na federal gọọmenti si wee banụọ kriptokọrensi na ife dị mma. Nke ọzọ anyị na-ajụkwa ifili na ọ ga-enye aka na ma ọ na ọ ga-eme ka unemployment ndị na-enwere ọrụ gbanitekwa na Naijiria ka iche na ọ ya ebutie. Mana n'aka nke ọzọ CBN based on Central Bank ebe niile na-etinye ego dị na Naijiria ma ego agbatara na tiketi ma ndị zuru ezu return ebe a ka a na-etinye dị ego ọkọ mkpọ gị ngwa gị asa ọ na-adị m ka ọ sinye m ofu ụbọchị si m bụrụ Central Bank asa ofu ụbọchị just one day ka m hazie Central Bank kpọọ gị ngwa gị mana isi ka enye gị ofu ụbọchị ọ dị ihe okwu ihe m na-adị ajụkwa gị ke nke ị chọrọ ime ebe ọ bụla ihe ya adị mma ebe m nọ bụ idozi ihe ndozi ka m na-agwa gị inomine patri Espiritu Sanctum ọ bụla Sanctum Espiritu Sanctum ya bụ Latin word Latin language Espiritu Sanctum inomine patri Espiritu Sanctum ịbanyego inweta gị ya kịta ka ịbanye kịta ka ịbanye so based on that mpa ife anyị na-akpa bụ onye anụ federal gọọmenti si wee banụọ kriptokọrensi iche nọọ ihe dị mma mana federal gọọmenti ekwugo na ihe ha ji wee banụọ bụ na ọtụtụ ndị mmadụ ndị na-ebupụ ego na Naijiria na ndị na-ebubatakwa ego sizi n'ụzọ wuruwuru a wee na-akpa arụ dị iche iche na-eme mpụ na arụ ịghọtago na based on based on bribe based on ife eliri eli si that way wee na-eme exchange. Nke ọzọ bụ na ha sikwa na-esi n'ụzọ ahụ wee na-akwalite terrorism na Naijiria ndị a na-ebugharị egbe based on na eshift olu mmadụ kriptokọrensi ọ gbalie wele ya gote egbe wele ya gote ngwa ọgwụ ndị ọzọ n'ọnya a ma eji wee sigodi mba na ndị niile na-azụ ya kwụsịgodi na ọ na-emebizi ife so onye aka anyị bụ webata na-efi ife ị ga-emela anyị na-abụ itinye alụ ịgwa anyị ife ilo na dị mata based on na federal gọọmenti si wee machie detin echezọkwana na akara ị ga-eji wee nweta anyị bugodo ofu nke ahụ ngwa gị ụnyaahụ na mana ọ bụrụ na ị chezọrọ ya onye ngwa gị ka m gwakwa gị ya taa asa m na-ekozikwa nke ikpeazụ based on kolomensi ekogo m nke ikpeazụ based on 08182426591 ka m kpọọ ya ọzọ 08182426591 asa kpogodo afọ m wite onu gị ahụ ego baby ego bekee jeje mba ga-ego gị ego ga-emeri gị ihe ego ga-eme gị ihe na Valentine ego ga-anara gị ego na Valentine ego ga-anara gị ego na Valentine that day mma nọ na my father's house my father's house na-ekpe ekpere na adọ Sunday ka Valentine mana on Sunday and so what meje njụ nka ụka 6 to 10 nka 10 chere before ị kagodo ka anyị na ndị onye akpagodo first ịbatagodo ihe anyị na-eme o ehihie ọma ndewo ịkwanụ gwazie ka onye anyị na ya na-ekwu Clay Bano ngwa let Espiritu Sanctus 08182426591 08182426591 Iyoma Adabekere FM Nene ya no kekwanụ ka isi wee dị nwoke ọma njem ọnụ nwoke bụ aba injin ayi nke ikpeazụ na ezigbo ị ga-alaiki ya ka ị na-akpụ mmiri n'ọnụ ị ga-akpụ nwa ọkụ olewa stedi na mkpọ udo dị ife dị mma mpa nnọọ mba emela ọfụma ịdọ ego ilu stedi nke a bụ nganga ebe anyị na-akpọfe onwe anyị stedi ịghọtago every Tuesday, Thursday na Saturday anyị na-anọ here 1 to 2 p.m. Ịgwakwa anyị aha gị o 101 101 Engineer 1
heavy. Heavy. Ewo. Onye ka nji wee kpọọ ọ dịka ma amakpọ ya babi injin. Azinenekwa ha. Heavy Efo na nna 101. afụ ụzọ. Asị ma na m gwa gị na nna afụ ụzọ. Mbu ọmụma n'isi na enwe problem. Nna afụ ụzọ na. Spiritus. Nke spiritus. Efro ka nsi wee maa na ịbụ heavy kpọọ gị ababi injin. Kpọọ gị ngwa gị na obodo. Ayi Italian state dị nna anọghị edus wisdom. Heavy 101. Ọkwa na ihe anyị na-akpa maka kriptokọrensi. Mgbe imere ọfụma wee anyị nwa dị happy n'olu gị onye heavy. Heavy 101. Heavy 101 kpọọ gị ngwa gị. Daalụ sọ. Ị na-emezi m ihe? Heavy 101. Valentine nọkwa na-abịa o. Kekwanụ, how far you now? Ọ mịala onwe na. Happy Valentine, Agwala m siri na ha emekwa Valentine o. Ọ mịala onwe ya full time. Ọ mịa na. Ọ dị mma. Edu Brazil bata December. Ngenezi. Ọkwa ịchọwago okwu ugbu a. Ịchọwago okwu. Edu bata agba anyị home and away. Ite Edu anaghị ọ chọzie ka agbaba anyị home mba na ọdịrọ possible. Nke nwa na-ekwu ihe ahụ iyo. Ọdịrọ possible. Taa wayọ iso kpọọ gị mgbago. Don't worry. Ị ga-abịa si ihe ma agwa gị ka o si eje. Don't worry now. Ruo mgbe ama mụ Heavy jari. Biko wetere m maka gị nwa manata flawa. Flower kwa. Flower. Na church ga na Bible. Na-ekpe ekpere. Nke wo fada. Mkpọ gị ngwa gị. Nke wo fada. Okay, Mansaba ka gị abụ. Mansaba. A nomine patri. Espiritu Santo. Ọ dị mma, nsogbu adịrọ. Ọ mịala. Ọma heavy. Heavy 101 na ifukwa aha. Na anyị na-ekwu maka cryptocurrency on Hot 93.3 FM ka wụ nka ndị Igbo radio show si gị n'ọgwụ ị na-agbara Tuesdays, Thursdays and Saturdays adịrị anyị 1 to 2 o'clock ga-abata ebe a gbara ọgwụ a ọrụ. Yes, ọ ihe anyị na-ekwu maka ya taa. Hello. Okenye gị tii ka ọ shetọs na ya wee Oshodi afọ. Ndị nke Oshodi, kee maka Oshodi. Kee ka ndị Oshodi mee? Na anwụ na-achagbu anyị o. Baa n'ime umbrella, chọkwa m ka anwụ na-acha gị o. Baa n'ime umbrella, biko, ọ gịnị dị? Nwa ada ọcha na-ejizi eji kịta. Nke ikpeazụ nye iche njigo kọla ozugbo ozugbo. Ewuzi black. Awụzi black o. Ọ bụ oge na nzitelu gị nwa ya agbake ya scale. Nwa na-agbakwa scale. Nwa pịa gị pimple here. Aka na-ekwu nke mee ebutekwa ọzọ tinye n'ime ya. Nwa mapịa ya pimple. O change color. Change color ozugbo. Or you're white. Kpọọ gị mgbago. Kesi jare, how far now? How far? I do. Owu na-asa ya. Owu? Ngwa kemere gị. Na-emele ya. Ndị niile ihe efu na ndị union na ndị owu na-asa. On Sunday bụ Valentine, anyị ama mpụ apụ, anyị anọ n'ụlọ ụka na-ekpe ekpere. Asị ndị owu na-asanụ. Na-asị God when? God why? Ka ọzọ na-anyị ekpere na ka anyị bido libe ego ka ụmụazụ ibe anyị. Adịtelu mba. Mpọkwa ịnụ ihe anyị na-akpa. Gbatinyela anyị ọnụ ebe ọbụla ma ndị anyịkọ ihe mere n'Imo steeti ma ụzọ a na-alụ ma cryptocurrency. Cryptocurrency well, nke ahụ ọ dịkwa mmetụ ha siri emechie ya because ife mụ afọrọ na ya bụ na egbe a ndị asị na fa na-azụta from there because onye ha mere because adị m na mbụ na wonder kedu ka ndị Fulani herdsmen a ga-esi na-akpa ike na-azụta egbe not knowing that n'ebe a kafa si na-ebu egbe ha na-ebu egbe ha na-azụta ọ ka mma ite asị emechi asha. Anyị na-akwado mmechi a CBN mechiri ya. Na-akwado but anọgidekwa afamitekwa ya at least ka ife na-agachukwa nwayọ. Anyị ihe emeji na-akwado ya awụ maka na isi nọ ebe ahụ ka ndị Fulani herdsmen si enweta ego
ha ji eme ụmụ ihe a na-eme. Ebe a si egote si n'ebufa. Uche onye ajụrụ okwu gị kwụ ọtọ daalụ nne. Daalụ. Udo. Biko na-agbasakwa ozi ọma nganga Igbo. Udo. Nọdụ mma o. Okay. All right. Sị gị ma ị nọ na nganga Igbo redio show nwanne kekwa n'ebe ọzọ ị ga-anọ. Ma ị naghị ege nganga Igbo redio show ke ihe ọzọ ị ga na-ege. Ebe a wee bụ ihe niile gbasara gị na-adị abịara gị Tuesdays, Thursdays and Saturdays. Ike ama ngwụ m ikwu ya mana nke m ekwusi ike ewu. Onwe ihe na-ere na Lagos. Onwe ihe chọrọ iti mkpu ya na Lagos. Bute ya ebe a. Bute ya ebe a. Nọ ebe a ka ọnụ gị dị. Ịghọta. Hello. Hello. Anyị ekelekwa gị nwoke ọma. Kpakpando nwafọ Amawka na-ekwu. Kpakpando. Ezigbo nwafọ Ọka. Ọka na Anambra steeti. Amawka ihe ala local government. Okay. Onye be anyị. Ọmkpọ ụnụ ngwa ụnụ. Gị nwanne m agba gị onye onye agọrịrị ka a gbagburu ya. Akwa ka ege ntị na agba tọọchị afọ ụzọ. Na wafọ yo. A na-agwa ihe kpụrụ isi na mmiri na egwu. Mkpọ gị lepụlepụ. Ọ bụ na ọ fụrụ ya, o metụ ya n'ahụ. Ọ ka na-abịakwa na-eje. Ka m gbuchala mpa m na-egbuchala choi. Ọ gwụbekwa ebe o si apụta. Ihe bugodi bụ okpuru ọla n'isi onwe. Ngwa patuo n'ọdịgo mma. Gịnị isi ijizi wee batazie nke taa. Sọsọ ibugodi World Health Organization. Ọwụ na ọgwala ka ihe ọ ga-abụ ka ebe ọ ga-abụ. Ọ ya nọ na Agụ Ọka. Mgbe ebe bụ Agụ Ọka. Mmanụ na Banana Island. Banana correct. Ihe m chọrọ. Mgbe ebe bụ Agụ Ọka nsị gị na ị ga na ọ ya problem na mgbe ebe bụ Agụ Ọka. Banana Island. Ngwa na were ebe ịma. Ngwa ka ịkpọzie ebe ịma kpọzie. Ọkwa ịnụ ya ọkwa anya aha gị. Ihe kpakpando. Ngwa kpakpando tinyezie ọnụ ihe anyị na-ekwu maka ya. Biko ndị ọsọ gbanye igwe okwu m ụbọchị nke m nọrọ bụ nke kriptokọrensi anụ a nke Imo steeti nọ nke ilo mara ka unu kwugharịa ya sịra ka ndị jos tunu na ghọta ebe ụnụ nọ gbata nchịgodo ọnụ na nke kriptokọrensi a dịka onye nwanne anyị nke kpọrọ bifọ mụ akpọkịta tiri ekwu ọ dị mma ka esi wee anụ ya but ihe ọbụla nwere advantage na o nwekwara disadvantage. The advantage o nwere bụ na ọ ga-reduce ọ ga-stop otu esi extend ego eji egosi ịma ego esend through that adị amoneti ya like nke esend through other channels. You understand? So ọ ga-help stop or reduce or minimize the way esi ego ọ bụrụ ọsọsọ Fulani herdsmen. Enwere so many terrorist group nọ na this country now, but after they are well loaded with sophisticated weapons, so na egbe ha na-ebu ndị amị ya ụjọ afọ. So but anyị amara ọka o si abịa through that place ka ha si akwụdị ụgwọ. Ị na-anya o nwere news pụtalụ some months ago about ndị Boko Haram ejide na Dubai yalụ transaction ha eji gotasia weapon, so it's part of it. So all the most esi ban but the disadvantage ya nụwa kịta bụ that na ọ ga-ekrepụ unemployment for ndị nke nọ into it already. Are you getting me now? So but ọ bụ mgbe ebepụ ihe dị na ji eweri eji. Mana aside ndị a niile si na ha ji ihe kriptokọrensi a na-eme ịmụ ihe ndị ọjọọ, a ga-asị na ụmụ ha ndị nọkwa n'ime ya na-ejikwa ya eme ihe ọma? Ya ka m na-ekwu n'ihe a kịta datịna nke ọjọọ akọbago nke ọma n'ime yọtago nke ọjọọ akọbago nke ọma n'ime ya is a very good channel to transact. But nke ọjọọ abatago ịma ihe ọjọọ ka aka afụ karịa ihe ọma. Yes, ị ga na-emere mmadụ ihe ọma kịta ọ na-achị onwe onye ọ ga-abụ ụdị ndị mere ihe ọjọọ ụwa niile amụ. So nke ọjọọ anwa na-eme anyị affect presently
ka afesigodo kịta ọ na-emekwa this country affect economically but achọgodiri ka affect ya but I believe in nearest future a ga-erede the bank but for now okay well monitor ya marakwa n'ike o si aga you know so biko mmala iko n'okwu nke Imo State na ilu ahụ alụ ozugbo anyị na-aga ikucha anyị ga-ekwu ya ọzọ and biko unu na-akpọ nọmba ụnụ na dị too fast unu na-atụ pinyo too much gbakulo ka nwa ya esi kpọzie nke ikpeazụ na anyị ga-akpọ ya ọzọ kpakpando nwafọ amọka na-ekwu adịta ya ezigbo nwafọ ihi ala ezigbo nwafọ ihi ala unu ga-adị ụmụ Igbo niile ya adịkwazie daalụ nwanne m nwoke daalụ Hot 93.3 FM ka anyị bụ redio show ngwasị ka anyị kpọgodo nọmba anyị ọzọ ihe anyị ga-eme mkpọ ofuge kpọ nke si ya confuse ndị mmadụ nwere onye bazị m na-akpọ gị na-akpọ nwa ka nso wee kpọ zoro gị na-akpọ ihe iji na-ekwu otu a bụ maka na m awụọ onye nọ n'ụlọ na-akpọ gị na-asị gị enweghị ya ọ na-akpọ gị mana ka m nọ mụ na gị na ebe a ugbu a inye m ọzọ mgbanyụ ọkụ ịnwa ya anwa ege megodo nwa afọ na nwa megodo ọzọ ka mgbanyụ ọkụ na mma agbanyụ ọkụ a mma agbanyụ ọkụ a ngwa 08182426591 asị na anya asị ngwa ka ewere nwa ya kpọọ ya mkpọcha ya wite ụlọ mama nwunye oge were baazị wee kpọkwa ya ọzọ so that unu a na-esevụta ya o wee na-aba n'ime phone like the bottom part tinye ya ebe ahụ ka ha echefu ọsọ gị ga-ede ya debe ya ofu ebe n'ahụ nọ ma ọ n'ime nọ gị ngwa 08182426591 nọmba anyị bụ ịnụrụ onu a mkpọ gị nke ndị 2x2 nwanne dị nọmba bụ ụlọ onwe ya 081 Ọga were ọnụ gị kpọọ ihe ọfụma nọmba bụ 08182 kịta ka ị bịa asakulo dan ị na-eme m na ọ dịka ma na-agba asa emezina m datin ọga ị na-agba asa before 08182426591 anyị nwee meseji ka ọ ka anyị buru oke a o nwekwa ezitela anyị meseji ka anyị gụchala ya ma ọ bụ blok Hello. Hi. Ihe ọma nwoke ọma dị ndụ. Ada Igbo niile. Efugo na ya nke iji eje mba o. Ya nke iji anya isi. Wee ya ọ na-eme ekele. Obodo nna akpụ tụ ịnụ sound mgbali share touch. Touch gaba ya. Ya like ya. Onye mpa. Onye obodo nna ezigbo. Akwa nke mbụ na-agbọ. Imele ọfụma. Ọnwụ onye si ka anyị gote shaka anyị emecha egote ya. Anyị egote ịchaka. Egote ịchaka na-akụziri ndị na-abata ọfụ. Nna m nnọọ. Ngwa gwazie anyị aha gị nwoke ọma o. Aha m bụ Onyebuchi ka ebe isi akpa anyị. Anọ m Lagos, Agọ, ị nọkwa nso. Nna abịakwa Agọ every Sunday atụ ndụ mmanụ. Sunday nke Valentine ị na-adị nọ n'ụka na Sunday. Ebe a na-eri oriri karịa onwe nke dị n'ogologo main road adọ m agbajọ nke ahụ agbajọ ya na-erite anyị na-ala ike ịnọ na saịtị pachọ m ịkwa afọ maka mkpa afọ na ọ dịka ma na-epromote biznes ha kwụrụ m ụgwọ mana ebe a na-adị mma ịnọ n'ebe ị na-ele ibe na-adụla ibe onye obodo nna onye isi na-amakwa m isiokwu ajọskwa m na-apụta na mmaburu kọl ị nwere nsogbu imere ọfụma ngwa anyị na-akpa kịta just nọdụ ka ige ntị ife dị mma ngwasị ka anyị kwe maka nke ihe niile anyị kwupụtago taa nwanne nke izi bụ na anyị gwa gị na akụkọ si n'Imo steeti na-ekwu na nwanne aka na-achị Imo steeti bụ Uche Ụzọdịmma afọ nwanne nwoke bụ Uche Ụzọdịmma nwanne gọvanọ Hope Ụzọdịmma na o titọlị onye jọnalist onye nta akụkọ n'afọ onye jọnalist ahụ bụ Maazị Nwadike nọ n'ụlọ ọgwụ kịta wee na-ekwu na nwanne gọvanọ bụ kọntraktọ na-alụ ụzọ ọ sị na ụzọ ọ na-alụ dị na Port Harcourt Owerri Road n'Imo steeti na ya na-agafe ebe ahụ na ya bụkwa moto na-agafe nwanne gọvanọ sisi dutu ya ozugbo akụbịa efe tibie ya mabịa ụla mana ụfọdụ na-ekwu na
na onye jọnalist ahụ na-ekwube na onwe nke gọvanọ Imo steeti emela ọfụma na ọ na-ekritisize ya na enwe ike ọ bụrụ ya mere eji wee jabịa. That's number one. Number one. Nke ọzọ bụ na anyị kwu na onye isi ala nke ọzọ anyị na-agwa gị bụ na onye isi ala Okechukwu Muhammadu Buhari enyi ọha ndị Igbo enyego ntụziaka nye nkwado ka alụọ railway track ga-esi Kano steeti wee jebe Maradi nke dị na Niger Republic. Ụfọdụ wee na-ekwu mba na ọdịrọnụ mma na si rugodi rail track na Nigeria ka rail track dị na steeti niile enwe na Nigeria tupu anyị wee pụba na a na-agba ụzọ malụ mma si n'ụlọ wee pụba ezi. Nke ịtọ anyị na-akpakwazi taa wee bụrụ na CBN Central Bank of Nigeria banugo kriptokọrensi. Cryptocurrency bụ virtual, ha na-asị na virtual means of exchange ma na-afụ ya anya ego mana ọ dị na foonu gị, ọ dị na ma nke ha na-akpọ na wallet ma the rest. Mana CBS na ihe ji wee machie bụ na n'ebe a ka esi ebupụ ego na Nigeria, n'ebe a ka esi akwadokwazi terrorism, ebe ego eji egote ngwa ọgwụ na maka na nwere ka esi wee track nwa ego ahụ mee ndị mmadụ esi na ya na-ebupụ ego na Nigeria. Ọ ihe ndị anụ maka iburu ka first. Hello? Hello? Yeah, ịbatago n'ihe anyị na-eme. Hello? Eyi ọma nwanne. Mpa ife dị mma onye isi nna ahụ. Chibai ka ebe isi akpa anyị. VI. Mba onwe dị nnọọ mpa ka eko si adịda awe. Ọkwa na ife anyị na-etinye ọnụ taa. Ka m na-ekwunyere ihe. Nee ya, nke a shetos. You know there, I like ya. Dalu nwanne. Iya dịrị gị na. Gangi Igbo abatago n'obodo. Onwe ebe ọzọ anyị ji aza eje ka ụmụasị anyị abatago n'obodo. Anyị ewetara ihe ọhụrụ. Denu ganyị si n'onu si na nganga Igbo ji iwe bịa. Ị ga-alaiki ya nke ikpeazụ. Ị nọ na nganga Igbo nwanne ya si nọ n'elo. Ọkwa mkpọ gị ngwago. Ịghọta. Gịnị na-emezi gị? Ọnọdụ ya. Onye isi ana m anụ olu unu na-eme nke ọma. Mpa onye isi tete. Ị na-apụ ife a na-eri. Papawa. Mba na anyị na-enye nsogbu. Ọ dị ka mara na anyị na-enye nsogbu. Power onye isi power. Mgbago maka eke o si adị na ọ dị mma mana nke na-eme na nke ọfụma. Ọ na-aga ọfụma nsogbu adịrọ. Onwe dị mpa afọ anyị na just Bualum steeti. Nwanne akpata afọ mba onye ebuchi. Ka ebe isi akpa anyị? Na Trinity. Apapa. Ndị nke wọf na ego nọkwa apapa o. Ndị na-ebukọ ego. Ndị na-egbu ezu, ndị na-egbu na-ebukọ ego Nigeria. Afọ ụkpọ Trinity. Afọ ụkpọ sị gị na ego nọ na papa, ị na-eme ka ị na ha anụ ya. Asị m ka nke unu na-abụrụ na-agbanye ọfụma. Daalụ nne nwanne. Daalụ. Ife kwurukwu na-eme. Steady anyị na-anọ ihe na. 247 sị gị 247. Abụrụ shetos igbe anụ m na. Waliana. Daalụ mma onye isi. Daalụ sọ. Daalụ onye ọma. Sị na nke taa wụ na ndị nganga Igbo na-amasị. Ịbụ ụtọ. Ndị Igbo nọ na mpaghara Lagos sị gị na unu eri ka ogenede. Bụ n'ebe niile na. Ogenede. Gịnị na-emezi, gịnị na-afịọzi? Asọ ka anyị bụrụ meseji anụ. Gwa ka anyị bụrụ dị meseji. Onye nke a zitere anyị ozi ọ sị na ọ bụ Eloka si Lekki Phase 1 wee zite ozi ọ wee sị
o wee sị na ya na-ewu isi mmadụ niile nọ na Hot FM nakwazi ndị na-ege Hot FM na ya na-ewu isi ha good luck. Onye ọmadala ya na-ewu isikwazi gị good luck. O wee sị you guys are trying. Thank you for the good work. Ọ na-ekene ndị nganga. Ọ sị anyị niile na ọ ya dị mma. O wee na-asị ọ na-asị na nganga bụ nke ndị Igbo na onwere ụdị ọzọ onwere ebe ọzọ a ga-enweta nwu nganga na Lagos. N'ọnya mere ụnya ji akpọkọ ụmụ Igbo niile ka ha gbakọta ọnụ na-akwado nganga n'ime Hot FM. Mgbalịa Chetos. Nke a standing ovation na ijie. Inweta ya ebe ọzọ just kpọọ onye ahụ taa isi ya where is your NAFDAC number maka ọ fake. Hello. Hello. Hi. Oisi tụtụ gaga kpukpukpukpukpu. Italian nna anọ here steady na based on highness nkwa. Ije mba. Ije anyị si Eko mkpọfe level ka ịchọ ịba. Onye na-eme etenene. Ọ na-adị gị n'alụ maka ose na-eme etenene. Ọkwa dị onu na-eme etenene. Mba, onye ma ọhụrụ iyo ka dị olu na-eme confusion. Ọkụfuo na ị na-achọzi ịkọ na ngịnwa bụ agaba. Na ọda King Kong na ọda emetụghị ọkụ ya. Ọ na-abịa gị n'alụ. Ngwa take it now. Ịkpọga aha gị. Onye nwere remote nke ya. Onye ọbụla nwere geji nke ya. Ya iri juga afọ abi. I tell you. Clinton na-egwu. Clinton nnọọ. Aghọtago m ihe mere o ji quote ahụ. So gịnị a na-alụzi? O brekiri ha asị m. Gịnị a na-abụ na-alụzi? Ya ga-were ka ihe wuru aha ntị ahụ. Aghọtago m. Mọmị ya. Oyo ọma ya. Mọmị ahụ. Nwa ya. Sweetheart. Thank God, abụrụ m Emeka Malaysia. Nke a kụligo akụ oyibo nsogbe imebigo ụwa. Clinton. In fact, ihe a na-emebizi ọnụ. Ọkụ ime ihe ikwu kịta imebigo ụwa ndị mmadụ na ndị agbawala obi. Ndị agbawala obi after Christmas. Gịnị ndị agbara obi na Christmas after Christmas. Ọmụnọ na-eso alị ndị si na kwuo ihe kwesịrị ikwe. Onye pozo kwa agbagbu. My brother, ọkwa ka ị na-afụ. N'ime onwe gị ugwu ajọ gị gasị na ị na-ekwuzi eziokwu. Ngwa gị na. Clinton. Ọ dị ka ị ga-asị na enyela m bedroom voice achọ m. Ayọma Clinton from the United States of Agọ. Clinton jare afọ na oge na-eme. Abanye m igwere n'oge, but anụgo m some people comment gbasara gọọmenti ihe abandara. The only thing bụ na Nigeria bụ the only country ọwụ atọ ka ha fight corruption ka ha stop something illegal. Aga n'ọhịa ebe ọ na-ekwechighị isi ebido. Yotago. This thing close in all the whole country now is allowed because Boko Haram and the henchmen after use Ghana. Now I'm handled the Boko Haram. About some of them can damage the whether I got what I had at government's house. Everything to go. So Nigeria Shaman Kahana, the other know that any law in Nigeria was not to support them would be them the government by themselves. Yes. Kwani we iku maka nke railway. Kerewe and my them on time. So okay. Nka can no people na-ekwu. So there aka mma na happy ịband the thing. After fight corruption, ha ma ha ga-eje fight there once and for all.
ọ bụrụ Amerịka na-ahụ na ha chọrọ inwe ime this kind of thing, he pick the bad eggs nọ there. Ọ bụghị ka ịda ikwute maka few eggs nọ there, he close the thing down so na ị na-fight corruption. Ọ bụrụ ka ga eme ya. Daalụ n'ọma Clinton si ebede wee kpọkwa ya. Ka anyị gụọ meseji anụ tupu anyị ebulu egwu na onye a zitekwala anyị ozi ọzọ Eloka onye nke si Lekki Phase 1 wee zite ozi mana asọ nkwa nke o kwuru ebe atọ m ụtọ ọkpa m ọ si o na ofu ụbọchị anyị ga-achịkọta ụmụ ihe ndị a icheta best. What are they besting that I cannot bestify? Mgbe solo nke ahụ bụ Ụba from Agege. Nke ahụ tọrọ ụtọ. What is she besting? Okay, what is he besting that I cannot bestify? Line. Nke a kwa ọzọ nkonye akwụ n'ime the first message egupụta. Nke anụ abụ ọzọ ka o zite. Na nke akwa. Eloka si biko ọ na-aya ayọ na ọ bụrụ na ọ nwere ihe ya eji wee kwado nganga ihe ga-egote iji wee fụ na nganga na-aga n'iru n'ụdị pụrụ iche na si mee ka ya malụ ka ya nye nkwado onye ya nwere ike. Biko shetos shishi ọgịrịkwanụ ka ị na-eche ọgịrị ịchọzi ka mgbakpọ ya anya ị ma na mgbazie ya ova mgbakpọ onye nwe anya ọ na-adị atọ m special ma ndị Igbo pụta kwado ihe kwesịrị ịkwado like tinye aka si ha awụ nke anyị ka ọ na-eje n'ilu ihe ọbụla a ga-eme ka ọganilu na-adị n'ime ha ngwa si ka a na-eme ya so Eloka from Lekki Phase 1. Eloka biko Chukwu na-agọzi gị Eloka ihe ga-eme ya wụ ama m iji WhatsApp nọmba anyị o zitere ozi nọmba o ji zite ozi anyị esizi anyị ga-esi from there richie gị o si na ọ ga na-adịrị gị mma Eloka ihe ọbụla ị na-etinye aka n'ime ya ga na-aga siriri werere obuligo ga-elu si n'obulugo ga-elu nke a ka anyị kwesịrị na practice egwu ị na-agụ like obuligo mbịa bunye gị bulie m si na m chọrọ banye ọkụ arụrụ m ala juru gị arụ ka alawazie ndị na-akpọ anyị dododo biko anyị anyị ihe ga-ebu anyị oku ma a na nganga producer ga-esiri n'oburu ihe anyị elu like this outside so like anyị nọ mana ihe m na-agwa gị nke wee eziokwu si na 5 and 6 adị between you and Nganga Igbo Radio Show dị n'etiti gị na Nganga Igbo Radio Show na-eme apụta na Tuesday ga-abata apụta na Thursday ga-abatakwa ọzọ erugwe na Saturday ga-asị no bring my radio set tuni na 3.3 FM ga-abatakwa na ọ ga na-adịrị gị na mma ihe ọ gaghị emebi cha ebi ego bekee ji eje mba pati ji eme ihe niile na-asị gị n'ọdụ mma biko ihe ọbụla ị na-eme chọtakwa ego na ọ dị mkpa asị m egwu a anya nabago onye nwanyị na onye elu na anya nabago n'obodo nwanne ọsọ tụda anyị ga-anọkwa ebe a based on specialty na anwụ isi ala ike ya mkpọfe egwuregwu ife ụtọ ife niile nwanne onye afọ ụtọ ata ka afọ ya echi nna ahụ ka emesịa